Ma like kid mislead by these people. This group of people, Jemepe, Omenala Bozo Bezioku, occultic people, Ndoboni, ma like kid mislead by their teaching. Genti. Magandi Naga Church, Central Bank of Nigeria, Adronime Church. Iga na church, ige mutego. Iga na church, moto adrodie. Iga na church, di adrodie. Waganti. Christ bia to tell us about internal life. Also, first ye seek the kingdom of God, and other things shall be added unto you. That other thing shall be added unto you is not a merit. Christ is not owing you. Are you getting my point? He came to tell us, show us the way of internal life. That is all. So, church ain't let us be hearing that the word of God. Can I refresh our memory? Now, our faith. So, every people know be na church. No, you never put ego na lie. Mono reba he already never na lie. Or reba he put ego na lie. Yeah, gente. Church we buy our aiga and then refresh our memory, our faith, and the more stronger, so that we cannot be able to backslide. But eventually, it gets here church, fukwadi, fine. Eventually, come church, fukwadi, fine. Eventually, come church, fukwadi, free of charge, fine. Mana ebura n'obi ni na aga church ka ibute ike, ebura n'obi ni na aga church ka eruta ụlọ, ebura n'obi ni na aga church ka iwe moto. No, maka na iburu ni na n'obi mgbe ị ga-agazi church ọ na-enweta ihe anụ isi na church will scam. Ma ọ bụ otu sister bịa sị gị bịa na church ya na iru ebe ahụ ibute ike. No, it is wrong. You go to church, you pray. You get back to your working place. Prayer and work works together. I will bless your handwork. It means you get church Magana nwere agha na anu agha nke ime mmụọ, ị ga-eji nwa agha mpụta ife na agha nke ime mmụọ. So ị ga church ma ị ga na vigil, ịnụcha agha nke ime mmụọ, ime gịnị, ị gaba na office, gị nwazi agha nke physical. Ba ime gịnị, imepe shop gị. You mind how you talk to your customers. Then God will now bless you through your handwork. The promises of God will now stand in that your working place and begin to manifest in your life. A woman with a spiritual battle, Audrey, Maganabi asking them one spiritual battle for them to cage you and brainwash you. And when spiritual battle, Obu them one spiritual battle, Juzia get better Haja go for see Oberibum Gebu where Ajana Chebai, Ajanu Chebeha, Jomega Jujua, Ebe one spiritual battle. And when spiritual battle, don't be deceived. Always be prayerful. If you're praying, be prayerful. Don't stop praying, but don't stop working. Two of them work together. Don't stop praying and don't stop working. Honey, see now church will scam, Bible will scam, Christ will scam. No Bible manage up at ego, no Christ manage up at ego, no Makana church, manage your brainwash. Yeah, agazi of man. She's going to 6 to 7 to 8 months now. Ha pro church, Gabazio men and also Bezio. Poseko Bible Hawk. Ndu he change go. Ndu he change go. Jugora wagaba ndu he change go since then. Since then happy to gaba Omenala na uzo eziokwu that occultic gathering. And I worship people. Joa mother na go uno since then. Mother na go moto. All he get check. How many people go moto? Has said that you cannot pray to get visa. Mwesi kan joa gi. Enwe bo mgbe ije reach visa. Yeni ni ask what David documents the complete
every document the complete ha needed embassy needed man iluru dia ha deny visa draw wagi ka ya pata deny visa ebe documents get complete and onwere ihe me somputa ha na aju wa kwa ndị ekpe kwa na ekpere ndị ada ekpere mana ha chọ visa nye ha visa ihe na-agara ha nke ọfụma. My brother, let me tell you something. Enwere onye na-anya ihe na-agara ọfụma ada ekpere ọnwụ na mami ya 24 hours na akụ ya ekpere n'isi. Ọnwụ na nwunye ya 24 hours na akụ ya ekpere n'isi. Ewike nwanne ya nwaanyị nọ somewhere na-akụ ekpere n'isi maka ya. Ewike papa ya nọ somewhere na-akụ ekpere n'isi maka nwa ya ọ na-agara ọfụma. Ewike nwa ya ahụ ada ekpere. All the form of ewego ndị ihe na-agara ọfụma mmadụ tagoro afụfụ. All the form of diọkpara bụ ụzọ taba afụfụ sụchụwa ụzọ nwetazie ego ndị nke ọzọ esoro ya na zọnyere ndị nke ọzọ aka ndị nke abịa ọ dịrị ha izi ha chee na ọ dịrị diọkpara izi. Nwanne ekpere amaka kụba ekpere. My brother, listen to me before you move out. Before you move out in the war front, jucho onwe of with prayer. Piachasi onwe of with prayer. Nucho onwe of with prayer. N'ime abani nucho onwe of with prayer. Maka ndị na asị gị na ekpere ada arụ ọrụ. Na-apụtakwa n'ime abani. Na-emekwa incantation. Akpọkwa mmụọ aja na mmụọ nke a ha egbupụrụ ya ọkụkọ gbapụrụ ọbara n'iro. Ọchịchịrị n'ife nwere mmekọ adịna deceive. Asabati nna anyị nụta ahụ ndị niile jụrụ ụka gba Bible ọkụ ndụ unu change go biko achọrọ m ka unu gaa mee investigation. Ndụ unu change go ọgwa ebe unu nọ ka unu ka nọ na ifise ebe unu nọ kịta the worse than before. Adịna deceive. Gaara onwe gị ụka kpere Chukwu gị, go back to your working place and practice the word of God in your business. I will bless your handwork and practice it in your business. Ewuru nwaanyị na-achọ di mee ezigbote omume. Na-eme ezigbote omume. Kwanyere onwe gị ugwu. Nwee respect. Di ga-abịa. Ị ga oke Chukwu biko. Ya chebe gị. Ya tekira nke o mere eme na ọ mara ọ ga-eme ọzọ. Inwe ezigbo omume pụta ị ga-anụta di. Ịnụta ezigbo di. Maka ọdụ egoro. Ka ya lepụta ebe echibasịba ya Omenala the same. Ọnụ ka was scam. Because a lot of ndị adịgboroja ndị ọdịka unu je emepe ụka ha wa agụ iri awụrụ atụrụ mepe ụka. Ịbịazie na chọọchị ọsịgị so seed na dị ga-anụ dị disie. Iso zie seed disie ri no dị is na chọọchị was scam. Why not ka ọ dị gị pastor na-akpịa ka ọ na-achọ. And gị mara amara ị na-ekpere Chukwu ị ga-adị ka Chukwu ị na-ekpere. Ị na-ekpere Chukwu ị ga-adị ka Chukwu ị na-ekpere. Ọ bụrụ ikpecha ekpere ekpechara gị ekpere delivecha gị. Enjikwu nwaanyị na-eche gị na ya adị. If sef oyipugo pantị na-eche gị gbasara gị ọkpa na-eche gị. Ị gachi jeri kwasị ihe n'elu. Echi si na ekpere ikpere na azaghọ gị. Ị na-ekpe ekpere ka chụpụtara gị ndị afịa mana ị na-ere fake. Onye ga-ego irie ị na-ekpe ekpere ka ego gesi work. Ị na-achọ dị na-ekpe ekpere mana ị nwere ezigbote agwa. You don't respect people ka ego gesi work. Ị na-ekpe ekpere na-ekpere Chukwu ị na-eme ka Chukwu si chọọ. Ezu n'ohi akwa na iko agba na ama ụgha akpa na mmadụ asa fụ nwanne gị na dịka isi fụọ onwe gị nyere mmadụ ibe gị aka na-ekwu eziokwu asị na asa nọ n'ọgụ egbu na mmadụ eme na abortion eme na yahoo eme na 419. In a all these things ị debere this commandment ikpe ekpere Chukwu azaghọ gị. Ị debere this commandment ikpọkuo Chukwu azaghọ gị. Condom juru n'akpa. Every day nwaanyị n'elu from ashawo to ashawo ị na-ekpekwa ekpere ndị ụka bụ scam, pastor was scam, ekpere na-ekpe Chukwu azaghọ m. Pastors na this year is my year. Ya agwago enweghị nothing.
pastor ekpere ga-ekpere pụọ na abụọ anwari Igbo achụrụ ụmụ nwaanyị na-eme business gị ji akpọrọ ihe ego na customers ebido na anụ ọgụ ewere ga amara ga so onye asị isi na ị na-ekpe ekpere Chukwu aza gị ka Chukwu ga-esi wee sagide gị onye obi ọjọọ ka Chukwu ga-esi za gị ibido echi si na ndị ụka scam Bible scam brainwash anyị since ị ma na brainwash ego ịkwụsị gị ego Bible kwụsị ego ụka kwụsị ịkpọ Jizọs ndụ go change go. That is my question. Ndụ go change go. That is my simple question. Gosi m family na-agọ mmụọ na-eme ndị gịnị na nne mbụ ka ngosi gị mkpọmkpọ ebe na mkpọmkpọ zinc ụfọdụ arapụtazi ụlọ ụfọdụ anaghị na gbafuo maka na ihe nna ha niri eni ihe niri eni esenitego ịda anaba na agụrụ gị ihe niri eni esenitego osenite ọnama nwa ogbugbu unu bụ na kpọkwa ndị ụka ije ụwa